Igbo words with pictures. Igbo words with pictures. Ndị be anyị ndeewonụ. N'ụbọchị taa anyị ga-ele anya n'okwu Igbo dị iche iche na eserese ya. Okwu Igbo dị iche iche na eserese ya ma ọ bụ foto ya. Mmakọ. Mmakọ. Hug. Ịgụ abụ. Ịgụ abụ ma ọ bụ ịgụ egwu. Ịgụ egwu. Sing. Rigoro. Rigoro. Climb. Ịgba egwu. Ịgba egwu. Dance. Akwa. Akwa. Cry. Ọchị. Ọchị. Laugh. Agbọ. Agbọ. Vomit. Ịkụ ọkpọ. Ịkụ ọkpọ. Punch. Ozi. Ozi. Message. Chọọ. Chọọ. Search. Pụọ. Pụọ. Pinch. Ọsọ. Ọsọ. Run. Ije. Ije. Walk. Wụọ. Wụọ. Jump. Rie. Rie. Eat. Okwu. Okwu. Talk. Ụra. Ụra. Sleep. There. There. Right. Gụọ. Gụọ. Read. Gwuo. Gwuo ma ọ bụ igwu mmiri. Igwu mmiri. Swim. Sie. Sie. Cook. Ọcha. Ọcha ma ọ bụ fichaa. Fichaa.
clean, igwu egwu, igwu egwu, play, mụọ, mụọ ma ọ bụ ịmụ ihe, ịmụ ihe, study, chee echiche, chee echiche, think, mmụrị amụ, mmụrị amụ, smile, ṅụrịa ọṅụ, ṅụrịa ọṅụ, rejoice, tabie, tabie, blink, ṅaa, ṅaa ma ọ bụ gee ntị, gee ntị, listen, mmetụ aka, mmetụ aka, touch, mmetụta, mmetụta, feel, lee, lee, see, ịnụ ihe, ịnụ ihe, hear, detụ ire, detụ ire, taste, isi, isi, smell, kwaa, kwaa, push, rolie, rolie ma ọ bụ dọọ, dọọ, pull, bulite, bulite, lift, buru, buru, carry, tụọ, tụọ, throw, ghọta, ghọta, cash, topo, topo ma ọ bụ debe, debe, drop, tụgharịa, tụgharịa, turn, ifufe, ifufe, wave, ịtụ aka,
ịtụ aka, point, kụọ aka, kụọ aka, clap, ịma ọsị, ịma ọsị, sigh, ụkwara, ụkwara, cough, uzere, uzere, sneeze, fee, fee, to fly, ughere, ughere, yawn, mkpu, mkpu, shout, mfịkọ iru, mfịkọ iru, ma ọ bụ iwe, iwe, frown, ntakwu, ntakwu, whisper, ntamu, ntamu, murmuring. Subscribe. Please subscribe for more videos like this. Bye.